Oburuna. Inenecha video nwa. Turia. Ko batana. Office onye politician obuna. Enwere na Igbo. Ndị politicians anyị nwere na Igbo. Ka njudi na una ajụjụ. Una abụtalụ m Sunday Igbo ho. Una abụtalụ nya. Sunday Igbo ho nọ na London. Ọ chịkọrọ akwụkwọ. Jesu mi itielu ndị ọcha. Ewelu were amị, welu polisi, welu mee Sunday Igbo Health Court. O were Jesu mi itie akwụkwọ. Ka njudi na m unu. Kedu ni nwanne anyị ọ n'ebe? Kedu ni nwanne anyị ọ n'ebe? Maazị Nnamdi Kanu ka na-ajụ unu ọ n'ebe? Onye kwugharị ọnụ na Igbo ọ wụlọ ohu n'obodo nne mụrụ ya. O nwere ibe nsị ka ngwa unu. Obi adịghị m mma nke mbe ngawagodi n'akụkụ. Biko nụ Sunday Igbo nke Yoruba ọ n'ebe? Ana m eche na kemgbe ahụ Sunday Igbo nọ na London o je somiti akwụkwọ na ndị sineti edibeti bana gịnị ka eji eme Sunday Igbo na Nigeria agbamanaghara ihe eme Sunday Igbo onwebe onye nụrụ ya, onwebe onye kwutere okwu ya na sineti, onwebe onye kwutere okwu ya na House of Assembly. Akụrụ Maazị Nnamdi Kanu jeti ihe n'aka ndị DSS. Ọ dịkwanụ mma nke bụ waziri m obi wigwe ọ natara dike mma. Eze ndị Igbo na Ajawu Estate. Ọ ka nọ na police custody ka ọ na amaghị m ebe edobere ya edobe maka okwu o kwuru n'ọnụ ya. O wee nọ ya na prison maka okwu o kwuru n'ọnụ ya. Kedu maka Dokubo bụrụ egbe na-etinye Igbo bupụta egbe na-abịa n'anya? Okeke na-afụ ya, Okoye na-afụ ya. Onwekwanu na ihe emere Sunday Igbo, onwekwanu na ihe emere Dokubo. Onweghị ihe emere ya. O weluru ụbọchị a aka na-ekwukwa okwu nke gbawara m obi. Dokubo pụta face to face si na ya fụrụ helikọpta ka ọ na-agbagharị bịa. Na helikọpta na-agbagharị bịa na ndị gọọmenti na ndị Nigeria mana ya dị capable to ịgbatu helikọpta a. Dokubo kwuo ya onweghị onye kọrọ ya. Kedu ni nwanne anyị Igbo ya na-agbajikwa ọgụ nwanne? Kedu ni nwanne anyị? Onweghị onye kwuru okwu. Na-enu taa bụ Monde. Ndị Igbo na-eji azụ ahịa na ekata adị. Apụta na-asị ndị mmadụ pụta ahịa, pụta na ahịa, pụta na ahịa, pụta na ahịa. Onye ihu pụta ahịa, onye azụ pụta ahịa, onye apụta ahịa ya eje kpọchie chọpụ. Ị na-akpọchi chọpụ onye na-abịaghị ahịa. Ndị agbọgbugwola agbọgbu na mapụta bịa chọpụ. Onwe na onye ndị gọọmenti jere kọmpaseti ya ezinụlọ ya ka njụa m ụnụ. O nwere ibe anyị mere ụnụ? O nwere ibe anyị mere ụnụ? Si jebe Abuja jikọta n'ọnụ, si jebe Abuja. Si je atọhapụ Maazị Nnamdi Kanu ka ọ na-alụ onwe ya. Si je atọhapụ ya ka ọ na-alụ onwe ya. Ndị polisi mgbawu, ndị amị mgbagbu. Onye ejide na-agbagbu ndị yutu Igbo a na-agbaba n'ike n'ike. Federal gọọmenti wee kwuo okwu. Onweghị onye kwuru okwu. Onweghị onye hele ọnụ. Onweghị onye chọrọ ka ama ibe eji eme ya ka ọ dị mma. Obodo na-agbakọ gharaghara, ana Igbo na-agba gharaghara. Hapụ n'ụnụ nwa bịara ụwa ka ọ na-arụ onwe ya. Eji egbu dị mmadụ igbu eziokwu ya. Eji etigbu mmadụ isi na ya ebezi n'akwa. Arịrị na-egbu m. Anya mmiri na-agba m n'anya. Anya mmiri na-agba m. Ha na-enu Maazị Nnamdi Kanu ka ọ nabara onwe ya. Sunday Igbo ha na-akpagharị. Onweghị onye jichirie. Aya udo ohu.